Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Oge eruola mgbe ịpụta n'elu mgbidi. N'ebe a, anụrụ m na ha rụrụ mgbidi nke m ga-anọ n'elu ya akụzi ihe. Ebu m n'uche na agaghị m esi n'elu ya adapụ. Ma lee, nga anyị nwere alaeze Chineke. N'ebe anyị nwere ụwa. Oge na-adịghị anya ị ga-ekpebi n'obi gị ebe ị ga-akwụ. Anyị enweghị ike ịnọ n'alaeze n'ụbọchị ụka ma nọrọ n'ụwa na Mọnde. Anyị ga-eme mkpebi ma anyị ga-abụ ndị oyiri Kraịst, ma anyị ga-abụ ndị oyiri Kraịst na-eme ka ya oge niile. Ọ bụghị mgbe anyị nọ gburugburu ndị oyiri Kraịst ibe anyị. Ihe a na-akpọ nke ahụ bụ iru abụọ, ma o jupụtara n'ụwa taa. Ma o nweghị ihe nọ n'akwụkwọ nsọ nke na-akwagide ya ma ọ bụ nke si ka emewe ya. Inwe iru abụọ pụtara ịga n'okpuru karịa ihe nke ịma ziri ezi. Ọ dị ka otu ugboro asị nke Ekwensu gwara Jizọs mgbe ọ nọ n'ọzara ụbọchị 40 na ọ bụrụ na ị ga-akpọ isi ala wee nye m otu ugboro a, aga m enye gị ihe niile ndị a. Anyị na-ebi ndụ n'oge ka njọ na oge kacha mma. Ọnọdụ nke nọ n'ụwa anyị taa bụ ihe dị ike, ọ bụghịkwa naanị na United States ma ebe niile. Mana enwere njem buru ibu ebe niile site n'aka Ekwensu, site n'ọkụ ala mmụọ, iwepụ Chineke site na ihe niile. Mana Chineke enweghị ebe ọ na-aga. Ọ ya bidoro ya, ọ ga-anọkwa imecha ya. Amen. Ma anyị nwere ọrụ ịrụ, mana ana m asị na ọ bụ oge kacha mma, n'ihi na ọ bụ oge kacha mma maka alaeze Chineke. N'ihi na ekwenyere m na a ga-enwe mkpokọta nke mkpụrụ obi dị ike nke emetụrụla n'oge ọbụla n'akụkọ. Ma ị nwere ike isi na nke a bụ oge dị ike iji adị ndụ, ma mgbe ụfọdụ anyị na-echesi nke a bụ oge dị ike iji adị. Ma n'ezie, ọ bụ nsọpụrụ wee nye anyị ịbụ ndị Chineke họrọ, ịdị ndụ n'oge a n'akụkọ n'ime ụwa. Asị m, ọ bụ nsọpụrụ ịbụ ndị Chineke họrọ. Ma o nwere ike ọ karịchara oge ọbụla n'ime akụkọ Chineke ịdabere na anyị ime ka aha ya bụrụ ihe a maara amara. Ọ na-adabere na anyị ime ka ndị mmadụ nwee agụrụ na akpịrị ịkpọ nkụ site n'ụzọ anyị si ebi ndụ anyị. Ọ bụghị ụzọ anyị si ezi ozi ọma. Ozi ọma dị mma, anyị chọrọ nke ahụ. Anyị kwesịrị ịgwarịta ibe anyị okwu. Ọ dị mma ịgwa onye furu efu okwu, mana ikwu okwu na-arụghị arụ bụ nnọọ ihe na-abaghị uru. A na-akpọ nke ahụ oyiri Kraịst ihu abụọ. Ma o nweghị ihe na-asọ ndị furu efu oyi karịa onye nke ihu abụọ, onye otu Kraịst iru abụọ. Amen. Ma ha achọghị anyị n'elu mgbidi. Ha ga-anwa gị ka ị nwee iru abụọ ma mejọọ gị mgbe ị mere ya. Ugbu ị nụrụ ihe m na-ekwu? Ndị ahụ ndị na-anwa anyị ka anyị nwee iru abụọ ga na-enupụrụ anyị isi mgbe anyị mere ya. Ọ dị nnọọ ka nnwale. Ọ dị ka Ekwensu na-anwale anyị site n'aka ha. Mana ekwenyere m n'eziokwu. Mana ewere m na o were ha oge ịrụ ihe nke a. Mana ekwenyere m na ọ bụrụ na ile nke a anya abalị a niile, ị ga-aghọta nke a. Ọ dị njọ. Nke a bụ nga ụfọdụ ndị otu Kraịst bi. N'ezie, ha na-eme ya. Ajụghị oyi ekpe ọkụ. Ma Jizọs sị ọ kara gị mma ịdị ezigbo ọkụ ma ọ bụ ịjụ oyi nwere. Ihe ọbụla ị na-eme adịla ṅara ṅara. Ịma mmanya jụrụ oyi na nke ekpere ọkụ nke ọma dị anyị mma. Onwe onye ọ na-amasị. Ugbu a,
aga m agụ akwụkwọ nsọ n'otu nkeji, mana ịgwa gị eziokwu enwebeghị mgbe m nwetara obisi ike ịmụ ihe bụ aga m agbụpụ gị n'ọnụ m pụtara, ma ọ bụ na m nwere mmasị ịchọpụta na m kwesịrị ịchọ ọkụ nke ukwuu, ya mere anaghị m enye ohere. Otu ọbụla ọ dị, ugbu a mmadụ ole n'ime unu maara ihe ọ bụ ịnọ n'elu mgbidi nga mgbe m na-asị ụfọdụ mmadụ na-anọ n'elu mgbidi? Ịma ha na-abụrụla ndị a zọpụtara nke ọma na ha agaghị aga ọkụ mmụọ. Ana m ekwu nke a ma ọ bụ eziokwu. Ma emejuru m na mmụọ nsọ n'afọ 1976, m ga-akwa n'iru na-ebi ndụ nke okpukpere m. Ahụrụ m Jizọs n'anya mgbe ahụ, ahụrụ m ya n'anya, mana ejighị m obi m niile hụ ya n'anya. Abụchaghị m nke ya mgbe ahụ. Enwere m mmụọ nsọ n'ihi na amụọ gị ọzọ ị nwere mmụọ nsọ, mana mmụọ nsọ enweghị m. Ọ na-enwere m naanị ụtụtụ ụbọchị ụka, mana o nwecha m n'ozuzu oke. Mana ana m ekwukarị na enwere m Jizọs ebe o zuru oke ịghara ịga ọkụ ala mmụọ, mana enweghị m ya ịga ije na mmeri. Bịanụ, mana ọ bụrụ na ị bie ndụ n'ụzọ ahụ, abụ m onye nkụzi gị, ọ bụ ihe si gị n'aka ma ọ bụrụ na ị họrọ ibi ndụ otu ahụ. N'ihi na aga m agbalị ike m ịgwa unu ihe m chere Chineke tinyere n'obi m. Ọ gaghị abụchakwa ihe ị chọrọ ịnụ oge niile, mana ekwenyere m na Chineke tinyere ya n'obi m, n'ihi na anyị bi n'oge nke sikwara ike. Mana ọ bụrụ na ị nọ n'elu mgbidi, aga m eme ihe m nwere ike ime ịgbapụ gị ebe ahụ ma gbafee gị n'aka nri n'abalị a. Nke ahụ bụ alaeze Chineke. Amen. Ugbu a ị ga-asị, echere m na anyị na-ekwu okwu banyere uche. Nke a bụ ebe anyị nọ, ma anyị na-ewere ndị Kọlọs 3 amaokwu nke 1 na nke 2 dịka ntọala nke akwụkwọ nsọ anyị n'abalị a. Ya wee sị, ọ bụrụ na eweliele gị na Kraịst. Mmadụ ole n'ime unu ka a mụrụ ọzọ? Ọ dị mma. Ya mere anyị na-agwa gị okwu. Ọ bụrụ na akpọliele gị na Kraịst banye na ndụ ọhụụ, ị na-ekere site na mbilite n'ọnwụ ya, na-achọ ma na-achọsi ike akụ nke ebighị ebi dị ukwuu nke dị n'elu, ebe Kraịst nọ n'aka nri nke Chineke. Ma tụkwasị obi gị ma dewe ha na ihe ndị ahụ nke dị n'elu, ọ bụghị ihe ndị nke dị n'ụwa. Ma tụkwasị obi gị ma dewe ya n'elu ihe ndị ahụ nke dị n'elu, ọ bụghị ihe ndị nke dị n'ụwa. Ọ bụghị na anyị ga na-agagharị na-eche banyere eluigwe na ndị mmụọ ozi mgbe ọ ga-adị nnọọ ka anyị nwụọ wee gaa eluigwe, mana ọ pụtara ịtụkwasị uche gị na ihe nke dị mkpa na ndụ, ma wepụ ya na ihe ndị na-adịghị mma na nke na-abaghị uru. Ịgwa gị eziokwu, emekwala m ya n'onwe m. Mgbe ụfọdụ anyị na-atụfu ọtụtụ oge ị na-eche maka nsogbu anyị iberibe a, n'ihi na dịka anyị na-eche maka Chineke, ma mgbe anyị na-agbalị ịbanye n'alaeze ya ka ọ na-egboro anyị mkpa anyị. Amen. O nweghị ihe sikarịrị ike karịa ịkwado uche gị. Ọ bụ ihe ịtụnanya wee nye m ike. Isikwara ike karịa otu ị na-eche na isiri, ma anaghị m aghọtacha uche a na ihe ọ pụrụ ime. Mana ana m agwa gị, mgbe ị kpebie n'obi gị, ọ bụghị na m na-ekwu na anyị nwere ike ime ihe ọzọ na-abụghị Chineke ma ọ bụ ịchịkwata uche anyị, mana ihe ọ bụla Chineke chọrọ ka anyị mee, ọ na-enye anyị ikikere nke anyị ji eme ya. Otu ọ dị, anyị ga-efete n'akụkụ ya. Anyị na ya enwe mkpebi n'obi anyị niile, bido n'uche obi anyị. Ana m edowe uche m ime uche Chineke. Chineke enyere anyị uche n'efu, ma ọ bụ ihe e nyere anyị, mana ọ bụkwa ihe dị ike ruru anyị ime. Amen. Enwere m ike ime ihe ọ bụla m chọrọ ime. Akwụkwọ nsọ sị na ị ga-aghọta ihe ị kụrụ. Nke a bụ iwu nke ime mmụọ. Dịka ị ga-atụli ihe elu ya ada, anyị ga-aghọrọ ihe anyị kụrụ. Ya mere ekwere m n'ezie wee tụkwasị obi m ma dewe ya, ma ọ na-arụ ọrụ na ndụ m n'akụkụ ndị ọzọ dị iche iche nke a na-arụ ọrụ. Aga m akọrọ unu akụkọ mmadụ ọzọ n'abalị a na-abụghị nke m, n'ihi na echere m ọ dị ụtọ. Otu n'ime ndị ọkaikpe nọ na nzukọ anyị, nwunye ya nke na-enweghị ike ife efe, ụjọ na-atụ ya ife n'elu, ọ naghị efe, ọ naghịkwa na efe, ọ naghị efe ruo ọtụtụ afọ. N'ihi azụmahịa ya, ya mee njem ọtụtụ oge n'onwe ya. Nwunye ya nọrọ n'ụlọ na-elekọta ụmụ ya naanị ya. Naanị nkọta ya na di ya na-aga bụ ma ha ji ụgbọala, ha anaghị agate aka. M bịa kụzie otu ihe nkụzi m kụziri banyere ịtụ ụjọ. Ya ekwenyere m sị ekwesịghị m ịtụ ụjọ, mana o nwekwaghị ike ime ya.
ma ugbu a n'otu ntabi anya m nụ izu ole na ole gara aga na ọ na-efegharị ebe niile dị iche iche na-agagharị mgbe niile. Ya dị m ka gịnị mere ha nọkwa n'ebe a na ngwụcha izu a. M sị ya n'abalị, sị ya, gịnị mere? Anụrụ m na ị na-efezi efe. Ya sị, ekpebiri m n'obi m. Mụ na ya na-ekwu nke a bụ ihe ọchị. Otu enyi m asị, o ikpebiri ime ya n'ụjọ. Ya sị, mba, ọ bụghị n'ụjọ, na o kpebiri ime ya. Mana nke ahụ masịrị m. Ama m ama na-eme ya. Agadi ime ezuzuru na-eme ya n'ụjọ. Ekpebiri m ime ya. Ma aga m agwa gị eziokwu, mgbe ndị mmadụ nọ na-achọ ihe ịrịba ama n'aka Jizọs, ma echere m ọ bụ n'ime. Ọ dị mma, ọ dị ka ọ na Jọn 3:3. Ma ha achọọ ya ka ọ tụgharịa mmiri ka ọ ghọọ mmanya n'ọlụlụ di na nwunye. Nne Jizọs wee gwa ndị nọ n'ebe ahụ, ihe ọ bụla nke ọ sị unu meenụ ya. Ọ bụrụ na ị chọrọ ihe ịrịba ama na ndụ gị, ihe ọ bụla nke ọ gwara unu meenụ ya. Ugbu a, ọ bụrụ na ị gwara ya onwe gị, ị gaghị enwe ike imenwu ya. Mana ọ bụrụ na ya agwa gị ya, ihe ọ bụla nke Chineke gwara gị, ike nke ị ga-eji mee ya na-abịa. Ọ bụrụ na ị dị na njikere itinye obi gị ma dezie ya nke ọma na ihe ndị dị n'elu, anyị ga-azọpụta onwe anyị n'ọtụtụ ihe ma ọ bụrụ na anyị kpebie n'obi anyị. Dave hụrụ igwe egwuregwu n'anya, nke kachasị egwuregwu gọlf. M wee gwa Dave otu ụbọchị sị ya, ị chetụla otu ọ gaara esi adịrị gị ike ịma dịka ị na-eto na-agbago agadi, o ruokwe n'ọnọdụ na ị gaghị agbalizi egwuregwu gọlf ọzọ. Ya sị na o cheele nke ahụ. Ya sị na ekpebiela m n'obi m, aga m adị mma. Bịa, gịnị ka ọtụtụ n'ime anyị na-eche? O, amaghị m ihe m ga-eme ma ụmụ m hapụ m. Nwanna, n'ezie, a na ha m eme agadi ugbu a. Amaghịkwa m ma aga m emeli ihe ọbụla. Ndụ agwụwala. Adị m afọ 70 ugbu a. Ahụhụ adịrịla gị. Mkpụrụ obi m o ruru ihe 10,000 m ga-eji chee echiche ma sụọ ude. Amen. Ya wee chee, olee ebe m ga-agado n'ụwa a? O nwere ike o nwere ihe mgbu ntakịrị ma ọ bụ ihe ụfụ. Ya sị, gịnị ka m ga-eme? Ịma n'oge na-adịghị anya ọ dọtịrị akwara anọ n'azụ ya mgbe ọ na-eme egwuregwu gọlf ruo ọtụtụ ọnwa na-aga. Ya pụ ịgba egwuregwu gọlf, ọ gaghị agbali ya. Ịma ihe dị iche iche na-eme mgbe niile. Ya sị, ọ ga-adị mma, ọ ga-adị mma, ọ ga-adị mma. Mana lee, o kpebiele n'obi ya, o tinye n'obi ya na ọ bụrụ na ọnọdụ ọ nọ n'ime ya gbanwee, na ọ gaghị ahụsi anya. O kpebiela n'obi ya. Ma ụfọdụ n'ime unu kwesịrị ikpebi n'obi unu n'abalị a banyere ụfọdụ ihe na ndụ unu. O nwere ike bụrụ ihe ndị nke ị na-eche nke na-abịa n'ọbịa n'ihu gị. Ibidola na-abanye n'ụjọ banyere ihe ndị ahụ. Ị kwesịrị isi, ugbu a, adị m ike karịa ka m chere m dị. Ma ihe ọbụla nke bịara n'ụzọ m, aga m eme ihe ọbụla m nwere ike ime site na Kraịst onye bụ ike m. Ịma ihe mere anyị na-eche echiche nke ukwuu. Mana o nwere otu ihe m chere ka anyị kpebie n'obi anyị n'abalị a banyere ya. Ma mụ onwe m ekpebiela n'obi m banyere ya. Mụ na onwe m ekpebiela maka ya n'afọ gara aga. Ihe m chere anyị niile kwesịrị ime, wepụta oge ka gị na onwe gị mee mkpebi. Kpọkọta onwe gị nzukọ, gwa ya, so onwe m, bịa ka anyị kparịa. Ma echeela m banyere ihe na-eme n'ụwa, ma naanị ọtụtụ ihe dị ka ihe mmaja. Ịma oge nwere ike ịbịa mgbe a ga-eme iwu nye ihe anyị ga-ezisa na ihe anyị na-agaghị ezisa. Anyị amachaghị ihe bụ ihe gaje ime, mana echere m anyị kwesịrị ịkwado obi anyị tupu oge eruo. Na anyị na-ebi ife Chineke, ọ bụghị mmadụ. Mana ịma, enwere m ike ikwu ụfọdụ ihe n'abalị a nke ị ga-achọpụta ozugbo. Mana aga m agwa gị, ndị ọchịchị agaghị agwa anyị ihe anyị ga-ekwenye na ihe anyị na-agaghị ekwenye. Ọ bụ Chineke ga-agwa anyị. Amen. Mana onye ọbụla n'ime anyị kwesịrị ikpebi n'obi ya banyere nke ahụ. Ndị ọchịchị abụghị Chineke. Chineke bụ Chineke. Ma achọghị m ịma ma ọ bụ obodo a, ma ọ bụ Afrịka, ma ọ bụ India, ma ọ bụ Europe, ma ọ bụ ebe ọbụla. Chineke bụ Chineke. O nweghị ndị ọchịchị nke obodo ndị a niile nke bụ Chineke. Anyị agaghị akpụ isi ala nye ha. Anyị agaghị efe ha ofufe ma ọ bụ legide ha anya imezi nsogbu anyị niile. Enweghị dị m ike iche otu o si emerụ Chineke ahụ, onye nyere anyị ihe niile. Mgbe anyị lefere anya n'ebe ọ nọ,
wee na-ele ihe ndị ọzọ anya ka ha bịa lekọta anyị ma gboo mkpa anyị. Ma ekpebiri m n'obi m ihe m ga-eme, mana ana m ele anya na ị ga-ekpebikwa n'obi gị n'abalị a. Gịnị ga-eme ma ị nweta ọrụ ma onye isi gị achọ ka ị na-atụrụ ya asị oge niile? Ọ dị mma, agaghị m ahapụ ọrụ m. Ee, ana m achọpụta na ebe a ga-ajụ oyi n'abalị a. Ngwa nwunye m kpọọ gị sị ya na anọghị m ebe a, apụrụ m apụ. Ọ bụ ụgha, akwụkwọ nsọ sị gị aghala ụgha. Nke a ga-adị ụtọ, kwa ya? Kedu maka onye isi gị si gị nyere ya aka zute ihe? Akwụkwọ nsọ si gị ezula ohi. Ị ma ihe mere ọ kara gị mma na ijikere ịhapụ ọrụ gị karịa imejọ uche obi? Nke a bụ ihe iru abụọ bụ mgbe anyị na-emejọ uche obi anyị. Ma ịnụ na mgbe m kọrọ akụkọ a, mana aga m akọ ya ọzọ. Enwere m ọrụ ọtụtụ afọ gara aga. Echere m na ọ bụ oge 70s, mana n'agbanyeghị mgbe ahụ abụ m onye okpukpere nke ndị oyiri Kraịst, mana ana m atụ Chineke egwu, achọghịkwa m imejọ ya. Ma mgbe ahụ enwere m ọrụ, abụ m onye na-edozi akwụkwọ. Onye isi m agwa m ka m wepụga ego anyị ji mmadụ ka a ghara ịmata na anyị ji ha ụgwọ, na ha akwụfeela ha ụgwọ. Ma ozugbo ahụ na m zighachiri ha akwụkwọ ego, ma ọ chọghị ka ha hụ ego ole eji ha, n'ihi na ọ chọghị ka ha naa ego ahụ. Ma ọnwa ọbụla nke m ga-edepụta otu ihe niile si gaa, ya eburu ha ụzọ gaa dere ha akwụkwọ, ma ya bido na-edegharị ụgwọ ndị a nke eji, ma chọọ ka m desi akwụọla ya ka e nwee ike ghara inwe ihe fọrọnụ, ma zipụ ihe m dere. Ọ dị mma, ama m na ana m enyere ya aka na-ezu ego ahụ. N'ezie, mụ na onwe m kwukọrịtachara ụka nke mmadụ ọbụla nwere ike ime n'ụbọchị ahụ, na-achọ ụzọ m ga-esi mee ya ma ghara imejọ Chineke. O nwere onye n'ebe a ma ihe m na-ekwu? Achọrọ m ọrụ, ma ọ bụ ezi ọrụ. Mụ na Dev nwere otu ụgbọala, anyị abụọ na-arụkọta ọrụ otu ebe, mana echere m ọtụtụ ihe mere m kwesịrị iji nwee ọrụ ahụ. Etinyere m ọtụtụ dọla na ya iji wee rụpụta ya. Nke ahụ bụ ọtụtụ ego mgbe ahụ ma eweta ya ugbu a. Ma anyị nọ n'etiti ịrụ ọrụ ahụ, ma ekwesịrị m ịrụcha ya, ma agaghị m ahụ ego m ji arụcha ya. Ọ bụrụ na m hapụ ọrụ ahụ ma ehi m ụra n'abalị ahụ, ma m tụgharịa ya, m mechaa bịa na mkpebi na ọ bụrụgodu na m tụfuo ọrụ m ahụ, agaghị m enyere ya aka izu ego ahụ. Ugbu a ị nwere ike iche ihe ị chọrọ iche. Echere m na nke a bụ ihe nnwale nye m, nke ọ bụrụ na m emerighị ya, agara m ịnọ ebe a n'abalị a. Ugbu a nke ahụ bụ ihe m chere. Ya mere, ka m gwa gị otu ihe. Ị maghị ọtụtụ ihe ndị dị ukwuu nke Chineke nwere nye gị, ma ụfọdụ ihe ndị nke ị na-akpọrọ isi ala nye ugbu a nwere ike iwepụ gị site n'imezu akara aka gị. Ya mere, anyị kwesịrị anyị na Chineke iso na-aga, ọ bụghị ịga n'anụ arụ. Obi nke anụ arụ bụ iche echiche na ikpebi mkpebi mmụọ nsọ na-adịghị n'ime ya. Ee, anyị kwesịrị ichepụta ọtụtụ ihe. Enwere m ike ichepụta nke ahụ. Mụ na Dev ga na-eso abịa ebe a. Ọ bụ naanị otu ụgbọala ka anyị nwere. Achọghị m ịhapụ ọrụ a. Ma ịma ọ bụ ihe na-abaghị uru ịgbalị ikwuba Chineke pụọ n'eziokwu n'ihi na ọ bụ eziokwu n'onwe ya. N'ikpeazụ m mee mkpebi ahụ. Ma ịma, mgbe gị na Chineke na-agba mgba, gị bịa mee mkpebi ime ihe ziri ezi, udo na-abịaghachi, ọkwa ya? Mana amaara m na ndị niile anọ n'ụlọ a, ma nke a ga na-apụta na ihe onyonyo Chineke, ọ ga-agazu ụwa niile. Amaara m na o nwere ndị nọ ebe a nwere ihe ha na ya na-agba mgba ugbu a, ma n'ime obi gị na-eche ihe ọ ga-eji ezi ezi ime ya. Mgbe onye ọbụla na-eme ya, Chineke achọghị ịma mmadụ ole na-eme ya. Ọ na-agwa gị okwu. Mana ọ bụrụgodị na ọ bụ naanị gị bụ onye ga-ebuli n'ụbọchị taa wee nwuore Kraịst n'ime ụwa taa, ana m ama gị aka n'ihu n'abalị a ka ị nwue. Amen. Ma ha nwere ụdị ihe dị obere, ihe ndị ha chọrọ ka ị mee. Nwee akanyere ihe. Ọ bụghị ugbu a m na-ezi ozi ọma, ma n'abalị a mgbe m mesịrị, ị ga-aga mee mkpebi gị. Ọ bụghị ugbu a m na-ezi ozi ọma. Ọ bụrụ na ị mee mkpebi gị na ị ga na-enwuru Jizọs mgbe niile, mgbe ahụ ị ga-enwu n'ime ụwa nke akanyere ihe. Ị ga-eme ka ndị mmadụ mara na ị guzorola.
agaghị m enwe ihu abụọ, agaghị m adị ṅara ṅara. Esile m n'elu mgbidi rituo, aga m enwu, n'ihi na anyị bụ ihe nke ụwa. Amen. Ya mere m banye n'ime igbe ndị Juu m n'ụtụtụ echi ya, garuo ọrụ n'oge, ma m sị ya, ịma, abụ m onye oyiri Kraịst. Eche m na nke a ga-atụ ya n'anya. M sị ya, abụ m onye oyiri Kraịst, ma anọ m na-ama jijiji, ụjọ nọ na-atụ m. M sị ya, abụ m onye oyiri Kraịst, ma enweghị m ike idepụ ụgwọ ndị a iji, n'ihi na ọ dị m ka ana m enyere gị aka izu ohi. Ekwenyere m na anyị abụọ ekwenyeghị otu ihe, mana echere m na nke a ga-emerụ m ahụ n'obi, mana achọghị m ịtụfu ọrụ m, mana agaghị m emeli nke a. Ya tụọ m aka wee gbọja m, sị, gaghachi n'ọrụ gị. Ma echere m ụbọchị ahụ niile agwụ ka a chụọ m. Echere m na ọ ga-apụta bịa chụọ m. O ruwele mgbe eji agbasa ọrụ, ya apụta bịa sị, dee ihe a n'elu tebụl m, sị, zigara ha akwụkwọ ego. Ugbu a gee ntị. Ọtụtụ afọ abịa gaa, a na-ebuli m elu, ebuli m n'ọkwa, ebuli m n'ọkwa, ebuli m n'ọkwa, ma enweghị m akwụkwọ satifiketi ma ọ bụ ịga ụlọ akwụkwọ ịrụ ọrụ nke ha buliri m elu na ya. M mechazie bụrụ onye na-esote onye kachasịcha. Onwe onye ọbụla nwere ikikere karịchaa m n'ụlọ ọrụ ahụ. Ewezụga ya, ya wee gaghachi na n'agbanyeghị na o kweteghị na okpukpere m, ọ sọpụrụ m n'ihi na akwụrụ m ihe ziri ezi. Ugbu a, mana n'akụkụ ya nke ọzọ, anyị maara ndị mmadụ ndị na-eguzoro n'ụkwụ ha. Ana m akpọ ndị mmadụ n'abalị a ka ha guzoro n'ụkwụ ha, ma amaghị m ihe nke a ga-apụtara gị n'abalị a. Mana ọ bụrụ na o nweghị ihe ọ pụtara gị n'abalị a, ọ ga-apụtara gị ihe n'ọbịanihu, n'ihi na oge na-abịa mgbe anyị ga-emezi nwee mkpebi. Anyị ga-eme mkpebi isi na mmekọrịta pụta. Anyị ga-enwe mkpebi ịchọta ndị enyi ọhụụ. Anyị ga-achọzi ime mkpebi ịkpa agwa dị mma n'ụzọ ọzọ karịa ka anyị na-eme. Kwụsị ị na-aga ebe ụfọdụ nke anyị na-agabu. Anyị ga-enwe mkpebi na anyị ga-eguzosi ike. Ọ bụghị na-eme okpukpere na-enweghị isi, mana ọ bụ iguzoro n'ụkwụ anyị nye ihe nke anyị kwere na ya, ma guzosi ike. Amen. Ma ị ma ihe mere ị chọrọ ime nke ahụ? Ị chọrọ ime nke ahụ, ọ gaghị abụ ozi ọma nke ngharịpụ wee nye gị. Unu niile unu chọrọ ime nke a. Mgbe ụfọdụ anyị na-achọ ka mmadụ kwapụ anyị n'elu mgbidi ahụ ntakịrị, ma sị, ma ihe mere ị na-eme ya n'akụkụ nke ụwa nke ị nọ na ya. Ọ bụrụgodị na ị ga-eji aka gị eme ya n'onwe gị, ma mụ onwe m kwa aga m eme ya n'akụkụ ụwa nke m. Ma o nwere ike ị ga-eme ya n'ezinụlọ gị, ị na-echekwa nke ahụ n'onwe gị. Ma n'ezie, anyị nọ n'ebe niile dị iche iche, mana anyị na-eme otu ihe, ma anyị bụ otu ezinụlọ buru ibu. Amen. Achọrọ m ịgwa gị otu ihe. Mgbe ụfọdụ ihere na-emere m Chineke. Otu ndị mmadụ si ekwu okwu na ihe ndị ha na-ekwu banyere ya, asụsụ nke ndị mmadụ na-eji n'ụbọchị taa, na nzuzu dị ya. Ma mgbe ụfọdụ ọ na-eme m dị ka ekwesịrị m ikwuchitere Chineke. N'ezie, amakwa m na nke a bụ ihe nzuzu. Echere m na ọ chọrọ ka anyị niile nwee omume ahụ, na anyị kwesịrị ichekwa aha Chineke. Ọ bụ ịma ihe banyere otu Kraịst n'ụwa adịchaghị elu otu ahụ. Nke ahụ na-emetụta n'ebe Onyenwe anyị nọ. Oge eruola mgbe anyị ga-arịtu n'elu mgbidi. Oge eruola mgbe anyị ga-eme mkpebi ebe anyị ga-eguzo, ma nwee nke ọma. Ị ga-ekpebi n'obi. Enwena ihu abụọ. Rituo n'elu mgbidi, nwụọre Jizọs, ma dewe uche gị ime uche Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.